If you do that thing again, then I get Smart, where are you? Stop
Stop that. Make una no ozueleni. Omo just nkuzi egwu ama nkuzi ahụ. Give am back card. Asi na no n'ụlọ m funu n'enyi maza kọm so onye na-agba m ya si onye Anambra kpọrọ m ọkụ nwa mama ya ji kwuru egwu na Ghana egwu egwu ngawa Ghana ebe m ji egwu akụchala m egwu na Ghana ha kwụọ m ụgwọ ịma ya kwụrụ m n'ụgwọ 250 million cedis ka kwụrụ m o dị agbafuo m mmadụ orifuru ụgwọ ndị niile m ji ụgwọ zụrụ ọwụla bịa gbawa onwe di ya amaghị ego ngwa ya odu ama m so ego Ghana egwu na-eme ego abalị na ala Owerri anyị ya wụrụ na eti abalị akụọla Toloto nchapa ego ukwu agbajeri mama akpọrọ polisi mmadụ ndị civil defense mmadụ akpọrọ ndị abụ obi mmadụ ndị ahụ na-eche ego nche onye polisi agbawa m n'anyawa Concord ọrụ ebe m ji ihe ụra mefuru ego ngawa Concord ebe m ji izo enwere m na Concord iseru m na Concord na 35,000 ego m ga-ehiri na waru ụwa na nwoke n'ime ehikwena na waru 35,000 plus 35,000 echekana ya company the bullet ara mo wani mi de ri ega so ne fu ego yo ana je ma akwụkwọ na be ri tele 150,000 so why no e ma kwa go kuru yo 250 million cedis ka para yo si che mo ti baba yo Shabo no do to them they got lile gala first bank ke no na lo Owerri anyị ebe m ji change ego erule m na first bank manager first bank ya mu gara Moscow ye nyota egewe bank ọnụ aka baba ta chego manager